ndị mmadụ na-atrai ka ha dị ka ibefa ịma ndị nwoke ibe gị because na chi ga-ekere gị ka ịdị ka ibe gị ekere gị ka ịdị iche na dịka mmadụ adịmiche gị ahụ na ịma mme ka o si mee onye mee nke ya ọgaba. Welcome my people, welcome to Igbo Heritage TV. My name is Onowu Igbo. We are about to talk about how people talk about pastors and man of God. So some people will be saying that man of God, some of them are ritualists, they are doing this, they are doing that, even when they are not. Well, it's just because we don't know the real one and the good one. Like Pastor T.B. Joshua, when he was alive, so many people went to his church, stayed there like 1 month, 2 months just to see him for prayer. Some will go one day to see him for prayer. But in today's, people will now say he's a ritualist, he do this, he do that. They used to use small virgins to renew his power and other things. But we don't know the truth. We don't know the one that is truth. Even those that know if it is true and those that don't know if it is true, but just saying what he like because he's no more there. But today, some men of God that we are still calling daddy, calling man of God, papa. Today, if they still live this world today, people will still talk about them. They will talk about them. So it is only God that knows the people that are serving Him, and it's not good for you to just be saying all manner of things about somebody you don't know. Because if you are doing that, you are now telling us that there is no good people that serve God. But we know for sure that people that serve God and they are doing good things of God. Although some people, because of money, they go elsewhere to find the power just to become so strong and famous that people will be worshiping them and calling them daddy. That does not matter. Even at that, we know what is good for us. When you come to church, hence you know how to read the Bible and you can read the Bible. You know that the word of God is real and is truth. Nothing changes the word of God. And Bible says that you cannot add to His word and you cannot remove. This life that we see, everybody has his own part to play in life. When you leave your own part to play and be playing another person's part, that is why you will now be confused and you'll be talking about something that you're not supposed to talk. Na-atrai ka ha dị ka ibefa ịma ndị nwoke ibe gị because na chi ga-ekere gị ka ịdị ka ibe gị ekere gị ka ịdị iche na dịka mmadụ adịmiche gị ahụ na ịma mme ka o si mee onye mee nke ya ọgaba. Na nwanne anyị nwoke bụ Morocco kwuru egwu sị ife dị n'ụwa bụ onye mere ike ya ọna, ụwa bụ onye mere ike ya ọna. N'ime ike gị dịka isi bụrụ mmadụ dawa imechakwa ndị ọzọ amụrụ maka bi ihe kwafa ebe anyị kwụsịrị na-eme findings na-achọpụta ife na-amarọ. Oge ndị nna nna anyị fa nọ amụnya na-akpọ fonu, but today taa nwa na anyị nwa ndị agbara ọfụrụ mana ya na-akpọ fonu ejikwara fonu na-aga na-achọ na-achọ ife na-find ife ndị ọzọ na-amachara fọmafọ na-amarọ. Ya mee nje si na n'ụwa kosi na-adị ife ọ na ị na-emekwa n'ụwa ime kike gị dawa because isi ka igbu onwe gị na ịchọrọ dị ka onye ọzọ ịma dị ka onye ọzọ. Na Kraịst anyị na-ene anya mechara ibe niile o mere wee sịkwa na anyị nwa dị ka nyanwa si na we are made of his image.
So na onwere ni ụkọchukwu ma onye amụma ya pụtasị na ọnya nwa wozi Christ anyị na-ekwu maka ya because ọmanwụ Christ no ịdọtị ọ ga-eme wụ nyanwa ịgba mbọ dịka mmadụ ma ebe ọ ga-eme dịka mmadụ omechakwa ọcha mmadụ ama dịka ibi ya asụ ya na bekee si na onye ọwụ na amụrụ nwere ọkpụkpọ oku Chukwu ji kpọrọ ya ma iwu ụkọchukwu ma iburu ụkọchukwu ma ọ bụ dibịa bụ onye omenala o nwere ọkpụkpọ oku akpọrọ gị asị mmadụ amụrakwa mmadụ onye ọ na-apụta ụwa ọ na-apụta otu onyinye Chukwu nyere ihe asị mmadụ ọ bụ ọ na-abịa ụwa and ọma mgbanwe ọma chenji ya iwere onyinye onye ọzọ yuzube ya mekwa na ibe n'ụlọ ụka enwere ndị ụkwa ya ndị na-ekwukwe nwe ndị ụkọchukwu kwa ndị a na-akpọ ọsha and onye ọbụla nwere ọkpọ okwu nke ya otu ọka ọ dị na a na-agba moto enwe ndị na speed lane nwe ndị na service lane ndị na speed lane ndị nwe ebe na-aga dị ọsịsọ na-agbasi ọsọ ka ha ruo ebe na-aga na service lane ndị na-agba ndị na-aga within the street or within the state or within the village and gị nwa akwa na-ebịa ka ị nọrị within the village ịma ndị ka onye na-agba onye na-aga far this time onye ahụ nwere target and ọ na-agba committee up and ọ ga na-enyezi ọkụ ike onye committee dị so gị nwa ịbịakwana ka isi ka ịdị ka ya ma work so ịma nwụ onye ọzọ ife onye wụ ka ọ ga-awụ ebe iwu ka ị ga-awụ ya mere akara aka mmadụ n'iche imepe ọbụ aka gị ibu na akara aka gị n'aka na nke aka nwanne nwoke abụrụ okwu so gị nwa ịma nkagharị akara aka because na ọ bụrụ gị karịa onye karịa obi n'igwe onye kele n'igwe na ana so ọ bụrụ na esi na ị ga-akagharị ama ndị ka no ịbịa ịza okpukpe oku gị akpọrọ gị imechaa ịnaba Jesu ike dịka m na-ekwu na nwanne anyị nwoke a na-akpọ Morocco gụrụ egwu si na ụwa bụ emere ike ọ naba ọ bụ na imere ike gị ịnaba ịma mme karịa ike gị na ndị na-ebu heavyweight champion na-aga onye bịa ọma weight ọ na-ebu ofuwe nke ọ ga-ebu ịma mbụ nke karịa gị nọ ibue nke taa nọ ibugide ya ọ bụ na ike gị gbagota ibu nke karịa nke ahụ ibue ya ma gị nwa isi na ihe ebu nke karịa gị ma irube ibu ya ọ ga-agbaji gị aka ịma na nwaọzọ ife ị na-eme because ife ị na-eme nwaọzọ isi because anyị na-enwere aka dịka ụkọchukwu anyị na-ekwu na sị na onye ọbụla nwere ngwaọrụ o ji arụ ọrụ ha ngwaọrụ anyị ji arụ ọrụ being your tools no aka gị the hand is the tools of the tools anyị na-enwere aka ha dị arụ ọrụ anyị na-enwere aka yere tools doctor that give injection we need to use syringe to give injection and it is the hand that he will use to give that injection. When he doesn't have hand, he can give injection, and that is the hand that we use to handle the syringe to give injection. So we call the hand the tools of the tools. So every person has his calling and his destiny and his part to play in life. Like an Ausama we say,
And the mutum is a person. And the duhu is the darkness. That person is the darkness. You can never know human being except you come close to him or you engage the person. When you engage the person, you know his ability and capability. When you didn't come close to the person, you cannot know him. That is why some people that are seeing a man of God from far and they are seeing the miracle they are doing. From far, they will appreciate him and they will praise him because they didn't come close to him. When the person is no more, that is when they begin to read his profile. They will be seeing what he do and what he didn't do. That is when they will say, this person, see how he do. That is when you will now see people saying, this man is a ritualist. That he derives his power from the marine kingdom. He derives his power from the bony kingdom. He derives his power by using human for sacrifice. We know we all are bad. Nobody is righteous. And that is why God says our righteousness is like a filthy rag before God. That means to say we are not righteous.